Ọhaneze Ndị Igbo ekene m unu na o nwere vidiyo na ihe na-eme n'efere mba ụwa kemgbe. Anyị na-asị biko ka anyị weta nya bụ vidiyo ka unu sorokwa na anyị wee fụ ihe na-eme na maka na ha kwuru m ya sị na Okongwu Dibia ụfọdụ oge na oyi ekwu ka mmadụ ụfọdụ oge okwukwana ka o ji ebulu Okongwu Dibia. Ejiro m ike weta vidiyo ya maka na ọdịnene nke ọbụna nne na-efọ na oke ndị mmadụ ya amụtakwana ihe na nka anụ onye akwụkwọ ihe ka onye ṅụjuru mmiri ara ya nne ya afọ na nka si ka m wetara Igbo na mụ abịara ebe a Igbo abịa m ịbịazụ azụ abịa m iwetara Igbo ka Igbo fụ ihe na-eme n'efere mba ụwa. na carry afugo me a lot of comment to follow na they are not on Facebook na not ebe a that they keep getting update na my channel nwe si biko unu si akwadokwa na anyị na ọ dị anyị arụ mma ịkaba arụ ifụlụ anyị na Facebook link anyị dịkwa na description of this video. Link I the the about of this channel. You click it to the extreme end of it. After community, you check your playlist. You check here about of this channel. You have a link Facebook. You click here. You follow I on Facebook. You like your page. Also get like. Also give follow. You follow. Madam Kobona Dempa. Make sure you don't want update na Facebook. I. So Okongwu Dibia say go to you na ihe na-ewu na efere mba ụwa anụ adị anụ hodi. Another relationship 9 years, another relationship for 9 years. Biko na ụmụnna achọrọ m ka unu gee ihe Okongwu Dibia kwu o si wee Georgia okwu iki ya maka na okwu ya na-ada na kwarapụ biko no na na video ya unu fụ ya mazi Michael enwere ife kịta ka eche nne ịma na ọ na-abụ nne enene go online na-ene n'ụfọdụ egwu ị na-eti online eche nne enwe ife kịta ka m fụ na ọkafọ na inwere uche ana m enebu anya as a responsible human being no onye na-afụ na mmụọ mana kịta ka mma na efe na-afụ debe bụ jos na mmasị na na-adọ na ịnọziyo nkolo si dị shọ na ihe ese ife ise apụgodu ya ọkarị atọ ka nsi ene ya anyị na-ese ife ise luka atọ ọmarịcha nwa Chukwu weta anya gị na ọmarịcha nwa Chukwu connect to you ka ịtọpụ n'agbụ ọmarịcha nwa Chukwu weta anya n'aka ka ịtọpụ n'agbụ. So they even want to put out that they did not tell you that on 9 years relationship. Maka na ịchọpụta na ya na ya nwoke nọ 9 years relationship ka iji wee hapụ ya ese nne enwe ife. A na-asị Amaka gift na Amaka gift mee nke nwanụ na mee nke ọzọ na-egezi ntị ka nnụ ife this girl mee wee bụ na ife kpata ife nwa na o mee bụ na ya na nwoke nwa ayigo for 9 years. Gekwa ntị na ya na nwoke nwa ayigo for 9 years. Ọ bụkwa na ọnụbugodi maka ọ bụ na ọnụbugodi ọ nọ na di for 9 years a na-akụ ya oyi efe na ọ na-afa oyi ya they are in relationship for 9 good years na onye ma eji happy ya na the boy ayigo for 9 years nge nwa nụzia ya anụ the girl ọ ya atọzi na oyi ya na oyi ya nwoke na year for the first year ya for second year ya for third year ya for fourth year 50 year 60 year ịmakwa na ọ bụrụ onye na-agụ university na ọgụsị ya na graduate even na medical doctor graduate go nweta ọrụ ịmakwa na onye n'ụdị 5 years ago amụtagwo ụmụ ya nwa ya akpọbagwo gị kenebe ya eke n'ụtụtụ mgbe this girl kọsịlụ ka efe a kpọọ gị ọkpọ gasị onye ọlaiki onye ọlọvụ kwọọ si gị nekwa na this boy use gwe for 9 years ife ikwesịrị ime bụ iburugodo ụzọ mee gị ma ọkwụ ya welu police mee that guy arrest. That guy need to be arrested. Yes, he's a time killer. Keki yesi wee welu time mmadụ ndụ nwa mmadụ uchie ya for 9 years kwechilu onye akpata that I don't stop ụmụ ife kanka relationship a na-emekasị ọ bụrụ nwaanyị mmeghe approach esi that you are in a relationship isi adịrọ ya mma nge nwa na-eje ụka mazu Michael you are a Christian relationship adị na Bible or then even self in 10 commandment go ya say aye no yi keki ihe say your wife first year second year third year fourth year 50 years 60 year 70 year 80 year 9 years no be ya no gini ze ke na ayete ife nwa whatever I take all the proud na ekwu I have been with her for 9 years gini na ekpo the girl for nna na nna ya meegi
ịkpọrọ nwaanyị na-enụba anụ na sponsor na-ebiudu ya karịa oke ị na-agbụ ya test ọ ya bụ ibiudugide dị karịa echi niile ọ bụzi na dị karịa awọk ọzọ out ka ị dọmpụọ ya ife bata that boy si jụọ ya ọfụma ife ma ka ji agbalụ nkụta gel bụ nọ n'anya dị gel a succeed bagbo because ọ malụgo na ọ rapụ ya nyanwa ga-eluzu ọnya ma o ji wee jidesi ya ike na-akọghịrị ife ọ na onye pụta nọ na-akọ rubbish. Let me tell you people, Amaka gift you are innocent. Onye ọbụla ma that girl ji emetalụ nwa afọ ebele na ọ dịrọ ọrịa na mma yigide nnọọ nwaanyị for complete 9 years. That boy manager ka sị no PO, he need to be arrested. He need to be arrested. Van bụkwa gị iji a sponsor na-eputu effort on ha karịa gịnị naghị iputu effort on ha family issues jee ebe nna ya n'itie nne na nna ya bụ ife mmanya ma ọ mee mụ na nwa na you go for 2 years 2 years 3 years is enough. Marry her nwa ya ọkwa ka iwe fu dị nzuzu idio ya na Maazị Michael na-eplay prank iwere fonu na-esefa fa na-eplay love na-eme romantic online relax ya oluzie ka ọ gbaju udara ikezi ọ jụ na ọya enyezi ya ego iwe nwapụta online kọgịrị. You have dated her for 9 years. Ngwa bịa ṅụrụ ala bịa ka mkpu ihe efi bịa nara igwe efi ideti nwaanyị ifela ada emeghị ụmụ nwaanyị unu na anụnụ that boy ọ sị na date gwe for 9 years echi niile na ọgba ya gị nwa asakwe ndị nwa bụ na oyi detigide gị ebe amịnị pọs nye ya nwụzi nwa mgbe ọdọ mpụ ahụ chọrọkwa ụmụazị nwa ị na-edeti nwaanyị for 9 years maka ị na-commission road. Oye highest onye ọbụla yi first year second year ọnụbel guy onye a adịrọ serious rapịa ka onye ọzọ n'oge ndị nwagbukwu Maazị Michael ebe iwe na-ewe m bụ na this girl bịakwute ifu condition ọ nọ na ya fụ na nwa nọ in bondage rapịa pụta online akụgheri ifere iji ọnụ asieri online ọ bụ na ị nọ m nso na mkpuo aka ekpe ị ya kpọrọ the girl ozugbo rush ebe nne na nna ya mee the needful tewe ịkọ rubbish na ịma ọ na ya na the guy nọ 9 years relationship and so mba nke nwa sị Christian relationship ọ dị n'akwụkwọ ụlọ afọ unu na-ebugharị onye abụ na unu nwa bụ ndị ụka ụlọ nwere mgbe unu ji ala ike igwe ogwu na eziokwu ọrụ ebe unu ya ekwu eziokwu unu aya ekwu eziokwu afọ m ndepụtara na-akpọte the girl na-asị the girl mekwa nke o nwere ife Amaka gift me. That girl is a nice girl. For her to be patient with that guy for complete 9 years or easy. If you try it with my sister, nwelo peso mmanya na nwufuo ya afọ. Ebe na akọrọ m akụkọ. Mba my sister gesie echi niile ma ọ bụ mmụta nwa ya gesie echi niile batakwa na ya na this guy ya go for 2 years. Ka ịgwa m na onwe ife na-eme n'isi. Ọnụ pụta ụwa ịmakwa na ọ bụ na otu esi aba na relationship kịta ka esi anụ dị na ndị afịa ya na-ajọ ndị na-eme keeki ma ndị na-ele wedding gown kịta anyị akagwu enwe many responsible girls and many responsible men na relationship boy ife apụtala. Maazị Michael, if you know what is good for you, go back to that girl, apologize to her and do the needful. I get that black dịka alụsị ọkịga ọnụ. Ekene m Igbo niile na-asị na ọya dịlụ nwoke mma na ọya dịlụ nwaanyị mma biko na ka isi enweta vidiyo anyị nyela anyị aka na-atụsị ya ka onye ọbụla solu gị na-enweta ihe ị na-enweta na chanel anyị anụ awee na-ekwukwa na-asị na ọya dịlụ onye ọbụla na mma ịtụzacha ya onwe ekiri ọbụla ịchọzikwa ikwu itiile anyị na comment section ka bara na subscribe na this channel subscribe chigbele notification gị ka ị na-enweta ihe aha dịka alert mgbe ọbụla anyị post vidiyo ka isolukwana bụrụ onye izizi ma onye Igbo ya na-enene vidiyo anyị mgbe ọbụla anyị tiili ya nke ọfụ biko ekene m Igbo niile na-asị na ọ adịle onye ọbụla mma na-asị na ka anyị nweenụ mgbe ọzọ.